Ihe ma melu nwoke melu nwaanyị n'ụbọchị nketa ata ka nsi ewetakwala unu this video so kam na ihu ọma ya akpọ onye ọbụla. This video is all about a introduction of things we have been talking about, because that's again, pay attention to the message and leave the messenger. I want a lot of ndị Igbo hate this young man no here. Mana enwere eziokwu okwu na video nchọkwu wee mee gịnị wee mụta. Ọ sịrị na mgbe ahụ ndị ụwa ka nọ n'ụla, many years ago ụwa ka nọ n'ụla, that na enwe some big men ndị Igbo mere ihe ike, ndị gwọrọ ọgwụ, ndị ji isi mmadụ wee nye mmadụ, ndị butechara alụsị niile dị iche iche. O wee sị na gịnị mee na mgbe ihe bezibe bịa mewe imago gidigidi n'ọzi onye mechaa mpụ ọgbakpọ enu n'oke jechi ya night, o wee bụrụ alụ bụrụ inu, ọ bụrụ gịnị alụ bụrụ inu, in the sense that na we Christian most time we have to question the credibility of people na abata sị na ha na-abụ night. Like mgbe ahụ m kwuru okwu Reverend J nwebe na Mbaka ebe last week has made mention of this thing. Asim, has Reverend Fathers gone out to investigate these things a na-ekwu na ndị mmadụ na-eme alụ ejebulu ego eme n'ụlọ ụka ewechi ha night, mana all the same people kwa na-ebulukwa ego enye dibịa si dibịa gwọrọ gaba. Because if you watch and most of 90% of ndị bịa na nke akwa bute moto for Thanksgiving are actually church goers. But they bring out those ogwaka, bring out those money when I support Kwadibia, no no can I tell hallelujah. How then do you want the society to go away them? I believe the clear and all madam elemena before you know. Yes, we believe that the blood of Jesus Christ supersedes every other things. We believe. But we hereby now, you know, I say I will look, we don't judge. My friend, what you guys are doing is evil. You can't commit abomination in a society, rendering a generation useless, and you went into religion, being Christianity, and collect title, being knight, being brother, ever being elder, elder this, elder that, knight this, knight that, catechism cause. Mana maybe it is totally wrong and evil. If you want to deal with evil, first of all, deal with that evil. Because you can't be serving evil, giving money to native doctors for Thanksgiving and still be going to church. Or not possible. Not I go. Oh, one night okay, Kawana video. I'm just a brief down of some of the things in there. You know what is the full video? Well, is that again? Do one go and walk one again. How long we get Christmas? God in. Ebia mbawa hashi igwe a na-atụ ha egwu igwe mbukufa ndị nwụrụ ọnụ na Igbo ndị a na-eje weta oke ha na gọọmenti wuti ọgwụ mana ha nwere oche na ụlọ ụka asị ndị shil night. Gedo ntị ka ịmụta ife ị ga na-afụcha afa ị gebe egwu Oliver de Coque na-anụsị afa ha ndị ọta akpụ ị ga-ekwu okwu ebe ọ nọ mbụ Duba of Obosi ọmatuwe gị na ka ị ga-apụje ekwu okwu ebe ọ nọ mbụ nke Ụmụnze aplikete na Ụmụnze ịma nkwokwu ebe ọ nọ ndị a na-eje ụka na-agọ mmụọ. I greet you all my lovely fans and friends. Ngwa gee ntị. Problems of ọdịnala bidolo n'aka ndị nna anyị fa ndị a mụrụ from 1902 gbagotaba from time Zik ha welu digide wee luo this recently 1970 something. Ọ ndị ahụ butere nsogbu n'ọdịnala. Ma nọ ndị anwa bidolu mekọsiba ihe gbasara ụka n'ọdịnala ọnụ. Yes, and ya na-eme bụ ha jee n'ụlọ ụka ha nye donation, ha jee n'ụlọ ụka ha lụọ ụlọ ụka ha weta na nke a enye ndị ụka, still yet ha anaghị eje ụka otu obi ha. Ọ bụ na ha na-eme na-eje ụka fine and good, mana nke a bụ gịnị? Ofu ụkwụ ha dị n'ụlọ ụka, ofu ụkwụ ha dị na be dibịa. Ha na-agwọ ọgwụ ha na-edebe, ha na-ebute ọgwụ ha na-edebe. Ọ bụ izi inye ha nsogbu maka na ha kpara dike. Mgbe a ka ị ga-afụ okpoko ọfọba fuchu Duba of Obosi fa fụsịa ndị abụ ndị odogwu mesili ife ike.
ife ha na ha nwere oche n'ụlọ ụka as ndị chili night mana ha jiri ọgwụ wee hili isi ha gwọcha ọgwụ ha baa na kọt adị anya n'enu ibe na obodo na-eze ha eze na-afụsịfa ndị oloye ịbịa mgbe anwa ha chi igwe a na-atụ ha egwu igwe mba ukwu fa ndị nwụrụ ọnụ n'ala Igbo ndị a na-eji eweta oke ha na gọọmenti wutie ọgwụ mana ha nwere oche na ụlọ ụka asị ndị chili night gedo ntị ka ịmụta ife ị ga na-afụcha afa ị gebe egwu Oliver de Coque na-anụsị afa ha ndị ọta akpo ị ga-ekwu okwu ebe ọ nọ mbụ Dubak of Obosi ọmatue gị n'ala ka ị ga-apụ je kwuo okwu ebe ọ nọ mbụ nke Ụmụnze Abilikete na Ụmụnze ịma nkwokwu ebe ọ nọ ndị a na-eje ụka na-agọ mmụọ fada emie ana Igbo na-asị nke ma gịnị na ha enweghọ direct belief ha buru ikike ha bụghị Archdiocese of Onitsha onye isi ya mgbe anwa ha nchachie night bụrụ ndị ọma n'ụlọ ụka mana ịbịa na dibe ha na-ebu idibe nnukwute ego bụ ya moto si wọrọ gaba n'iru before you know it ọgwụ ha butela ebute na kọtụ ha butela ebute ma nke ha mere eme baizie na-awa n'afa baizie mebisi ife mgbe ha fụrụ n'ọdịnala abanye n'ịgba ụgwọ ha nchagba ọsọ n'ọdịnala makpusie n'ụka shie night si na ha abụ nke abụrụ nke ọzọ mgbe ha bịara baa shie night anwa na bido ime ife ụka dosa alụlụma na-adịgo m n'ọdịgo ebe anwa ọ ghọzie nsogbu anyị na-afụ tata Igbo culture ghọzie gịnị ebe ọgwụ na-ekwuzi si mezie nye emezie ka e butere ọgwụ anwa ọ ndị a mkpọrọ afa ọsọ etifa ndị a mara eziokwu eme ha ma kedu ife anyị ga-eme tata bute ego tata ọ ha form People's Club by then same group ifuru ha eme na ọkanga mee mmọnwụ mala ife atụrụ mmụọ n'anya oluzie ka emebichara Igbo culture buru kọtụ tiri Igbo culture buru ụka tiri Igbo culture buru igba egbe tiri Igbo culture ọ ndị a na-ana mmadụ anya n'ike si ya ekwu n'okwu ịma ntinye ọnụ n'okwu jụọ igwe ndị Enugu ukwu ọ ndị ha bụ odogwu n'ala Igbo yes osita agwụ nafa yes emegide ife anwa ọ baa n'aka seti John Lebe Olisafa Eze Egofa Fred Ajuduafa Emmanuel Nwude na Bagarafa ha bidokwu ya a ga-eshie night n'ụlọ ụka kwechiri n'ụlọ ụka kwechiri n'ịgwọ ọgwụ kwechiri na kọt ewere ife a wee ghasasị Igbo culture anyị amarozi eziokwu oeto ha na ofe iluo na-ịba ha na kọt ịbụla ọmaba ị na-eje ụka na-eme kọt na-eme ọdịnala the same time ngụwa na-agwọ ọgwụ ngụwa na-eme ihe kọt ngụwa bụ na-eje ụka ofu ngụnwa mmụọ na-atọ wee nwute Igbo culture wee ghasaa ọ ife aha ndị agha merụ mgbe aha ka anyị nwere agba mbọ na ka anyị tọọ ọnụ anya ka anyị mara ọdịnala ọ na-alazi arụ nyaba tatazi ịfụzie dibie ọ na-eme dibie onwe okwu mmụọ mba ọzọ nọ na nke bụ kọt were nwezi ofu sị na ejebe ụlọ ụka na onwe ha nsogbu maka gịnị ọ ife ndị mbụ Amerịka ha na-eme o wee bute nsogbu so ọ bụghị iwu na okenye ọbụla ịfụrụ mgbe ife ọ na-eme ọ bụ heavy advice from okenye ka ị ga-ewelu maka na ndị okenye ịfụrụ ihe ha magbarụ ma na ịmaghị ya ịfụzi edọsị mụpa gị abụ ọdịnala ahụ alaikikwa ha ya na na-emekwa ihe ụka abụ m onye Kristian ịma nwanyị nke ha gwọrọ agwọ na-enye ya nsogbu nke ha kụrụ akụ na-enye ya nsogbu ọ mazi ihe ọ ga-eme ọgbakpuo n'ụka hapụzie nke ha mebiri emebi now ha abago n'imebi ụlọ ụka maka ha baa ụlọ ụka na ha gwazie fada ka ọ ga-esi na-ebi ndụ gwabazie pastọ ka ọ ga-esi na-ebi ndụ ịma why na ha abịa ha wute ezi obi fa ha bịara die to control you
ka ị dị ka ha dị maka ha gịnị ha bụ evil people. Igbo elders. All Igbo elders mebiri Igbo culture. Anọ Igbo elders na mebiri ụnụ ụka. Kịta na ha alago Ghana. Maka ha mebie ana ha na mba ọzọ. Ha mebie mba nwa ha na ebe ọzọ. Otu ka ha si were eme. Efi ọsị gị na ebugo okenye na ihe okenye nọ na ana wee fụ na nwata alie n'ọjị na ọma mfụ ya. Who told you? Ịma wara ekwulife anwa na mpụ ha kụrụ na ana kali nke dị na ana. Ha pasi ụlọ ụka burusie mkpọ pam n'ụlọ ụka. Onye nke efuru were okpu ya otu ya dọrọ ya n'onu tira pigeon hole jee n'ụlọ ụka arụ okirisi amen. Ọrachi oriri nsọ ọpụta. Ịma mmadụ onye ohi na o nwere court before na-agba egbe before na-agwa ọgwụ before ọ baizi igbu egbu ihe ndị anwa gbakpuo n'ụlọ ụka chọwazi udo nke mkpụrụ obi. Banyere sị gị nwa m butukwa isi gị a na nọkwa nwayọọ mana ọha mebiri Igbo culture. Aka mụ na gị na-apụta na-agba mbọ ka emezie ọ na-ala arụ. Ya bụrụ ịkpọghasị ha come let us join hands ka emezie ife ha agba ọsọ. Ịma why na ha amụ ihe ha kụrụ ebe anwa. Ha ma mpụ ha kụrụ n'Igbo culture. Ha ma arụ ha mere Igbo culture. Ngwere na-ajụ which way ndị Igbo? Ọ bụghị every advice from your father ka ị ga-ewe. Ịma why? O nwere ihe ama ị ga-amarọ. Ndị ahụ bụ ga-ama ndị egwu. Ndị atele ngwa na-ejo tee ngwa n'ogwurugwu ha na-afụ mmụọ anya. Ọ ha ma bụ ndị na-agwọta ajọ ọgwụ nye na ngwuru wee zọọ ngwuru mana ife ete one gị mụ. Ime ọsị mba agwụ m onye ụka. Mba agwụ m onye ụka. So ofe ife ha ma eme bụ iri ji igbu ọkụkọ na anasị gị ya na-afa Chukwu okike abịa ma ọkwa asị ka ọ na-emere gị ihe ọmakwa ihe ọ na-eme o. Ọkwa ya rụma na ka ha bụ ndị mụrụ anyị eme na 30 mana ụnụ amara efe esi mpa mpa gị. Ọ ndị a bidoro disarụma na tata anaghị eme na mbụ ndị dibe ndị ya n'afọ. Ọ ife ahụ ka ọ ga-abụ ha fụ ndị dibe ndị a ha sị ibubo ọ bụ afa tata afa mgbe ahụ ọha wetara afa ahụ as guy man. Arụ agba aka ọha wetara ya. Oruru ọha wetara ya. Efu na all this format adịgo nke ewetara etie ha iwu na nwaanyị ama nọ n'ime ya achụfuo nwaanyị jụta anya aka ha ekpechiri n'ime ya n'akụ mpụ. Ha megidezie nya onye ozi ha nsogbu kpa ha kpukpo n'ụlọ ụka. Ọ ha na nwa mmadụ na ọfọ gbuo mmadụ were mmadụ fiba alụsị were mmadụ dọọ ahịa. Ọ ha na-eme mmadụ efuo n'obodo. Ọ ha na-asị nwa ha nwaanyị ọ bụrụ ha nwụbeghị nwa na ngwuru ha asị nwa ha nwaanyị ya ji kpata ife n'ime afịa ha edu isi mmadụ sị ya dị na enya ka ọ mụọrọ ya nwa ha eme ekpechiri. Mana ife atata ha na-ene gị ma ofu anya otu ya ma ene gị anya nwa na o nwere efe ịma ahụ. So na ọ bụrụ everything ịnụ from your father ka ị ga-ebelieve. Ikwu n'eziokwu mala eziokwu na ndị okenye ya efuru ya mere ụdị mana anyị ga-agba mbọ ka anyị mezie ihu nke anyị nwa maka na ọ bụ na arụ gbaa ahụ ọ bụla omenala dịka ha si wee kwue mana anyị ga-agba mbọ mezie ebe anyị ka arụ ahụ hapụ ịbụ omenala.